Ebumulezo moza kene kwa mona biko na enwere obele asị abịa ka idebunk a very serious heavy lie nchọ ka idebunk biko ọ bụrụ onye ịma na ị na-ekwu eziokwu continue na with this video ọ bụkwa na ịma na ya achị push narrative just na n'elu ebe ịchọ na n'elu nụ na n'elu ebe ịchọ na n'elu nụ ya ejikwu push narrative gị biko you are welcome also to push your narrative yotago mana before I go further na nekene in this video as in Ebuka Obi me concerning Blessing CEO. There is a woman, God bless you, you have cancer, your hair, you have already barbed your hair. Shaba, you are undergoing chemotherapy. Your name is Blessing. The mercy of God is upon you tonight. Blessing, I close every grave for you. In the name of Jesus. Thank you very much. I'm going to go that short video. Biko okamana nkwuli asem ka adia biko ne. Obolo onye na-ekwu izu, obone boy na-ekwu eziokwu. Obone boy na-ekwu eziokwu biko do. Ebuka Obi osigino Blessing CEO ko na agwa. First of all, Ebuka Obi also full blessing na ke enwe na Nigeria go around the world. Opo blessing can be in Cotonou, blessing can be in Congo, blessing can be in America, blessing can be in UK, blessing can be in Lagos, Abia, Anambra, Adamawa, Yola, Akwa Ibom, New York, blessing ya know everywhere. Also na Blessing CEO because kanjokwa no was blessing CEO called Blessing CEO ona undergo chemotherapy. Blessing CEO na undergo chemotherapy. Ka kwụsịkwanụ na ibughali ihe ọjọọ because na ịchọrọ imegide mmadụ ibe anyị. Ngwa na ndị video manji maka na ịchọ push narrative. One, like Ebuka Obi. Two, video ya na-enye gị views because even go abịa in the video and what you know because na mention Ebuka Obi na that is why you abịa. Everybody on social media man everything Ebuka Obi kwụ generate traffic. Everybody knows including ndị na-agba ya saga they know. It's just so sad and then the video but they see na happen the Christians. Allegedly Christians can happen. I been some this video na Wall J Park. Go near Bogalia. Now, Mbuni Bogale that thing. Some people ima gonde rambasaga mande adoration be bulu the thing. Eba can no we feel we are offended. Uni Bogale ha no you fully well no ka. No you fully well no joker. Nyam back and Louisiana stage today. We say then will somebody do to no. Afia bonye do to. Does he mean know that particular person? Does he mean know the only person not around the world in Nigerian? Let us learn to put things kokwesili where they kaidi dine bugalezi something no me ka obukwa na na mmadu na-ekwu okwu oni ihe etile mmadu ka bibia kwuo okwu also Blessing CEO ka enwe Nigeria na aya cancer. There are a lot of blessings no Nigeria na aya cancer, many no hidden. Many na aya cancer like today we one Cameroon guy for a very popular Cameroonian content creator for release a statement on ongo. Obuna the guy na aya since December he was admitted in a hospital since January. So the release statement at the guy on the 10th of April. Now, always yaka ihe si we or mention as somebody with a content creator na yaro. On a mother mention affair. Does it mean that he is the only one sick in the country? Only you know na mamne ina aza afage can be okay. Mbebe kuboko say okay. Does it mean also go about only okay when Nigeria? I be an example when post here on Facebook on was okay. About you now, let us put ourselves in this young man's shoe. And when Zion a problem with the Adoration ministry and the fans be followers ne kuoko. I send her for a Reverend Father and Alumakodo glass. But I made video say also I say for a Reverend Father they does not mean now fully and does not mean that Reverend Father Bombaka. Now let us put it this way. See only another Reverend Father for Alumakodo Bombaka, how will you feel? Go and get this video. How will you feel? Go and get this video so we need push that agenda. I made another post where say okay, about like that.
akpọ Reverend Father from Enugu. Does it mean no Mbaka ka na-agwa? Mbaka, is it the only Reverend Father nọ n'Enugu? Mgbe ekwe that kind of tune put when I say, ọ bụrụ sọsọ Mbaka bụ the only Reverend Father nọ n'Enugu, why mentioning him? The same thing goes mgbe Mbaka sịrị ofuchara fancha mechara fancha. You guys came out sị na ọ bụrụ sọsọ Ebuka Obi na-use ofuchara fancha mechara fancha, that thing can be referred to anybody. Now I put that question to you people. Now mbebe na-ekwu okwu na, for example, mbebe sị Adoration members no fully were in Nigeria, no but also Enugu State will Adoration. Adoration, they scattered everywhere in Igbo land. Unku Adoration members without adding Enugu State Adoration Ministry. It is not necessary in Enugu Kanagwa. And Unku Adoration members, even in that Enugu, but also Mbaka near you, near my Adoration in Enugu State. Why is it that Ebuka Obi or may prophecy say no blessing? And to crown it all, I am at the time maybe that prophecy. I'm on which year I've tried can chota the year, can chota mbokulia. The videos and draw clear. Even the person post to that in the original person post last in now when they share that agenda. Have blow after the person have block. I don't want able to. Why are you people like this? Why are you people like this? I be my video say the native doctor, ndo menana. Soludo ndị omenala unu pụta na asị ọsọsọ ndị omenala ọsọsọ onye obodo only dibịa nwe na Igbo ndị omenala nyenyenye mana eme ya si omenala ihe apụta bịa goli n'isi ka ya si n'ọgụ aka akpọrọ afa n'onye fully well na ọ bụrụ ọsọsọ onye a committed that crime bụ onye omenala nọ mana unu nwa dey push this agenda na push this narrative just because unu chọọ bring Zion ministry down. Even onye eziokwu na adị mma ekwesịghị ịma na this talk holds no water. Onwere ihe eji eme. It's as good as onwere ọdụ ulu that naba. Now I begin to ask the question, what if tomorrow the blessing ejimaka wee nye that prophecy bịaza Zion ministry we say that word is for her n'afịa bụ blessing no ya nwa nekwa jumena undergo chemotherapy in so ye na diagnose ya with nka na photo mgbo police. All you people that said this thing, can you be able to take back your words? Kuna ya sekwa no arrange just because no cho clear afia. If you go to ebuli ha mmadụ na-eme shift to blessing CEO. Unu bulu okwu mmadụ kwu n'ọnụ shift ya to blessing CEO. Eme gị ya o eme ya onye nke gị. Hope no ya adịghị mma like that. Because emegi aketa ọ na-atọ asị ebulu ụzọ onye ọzọ n'isi ọ dịka Igbo kwonko ekwugi aketa ọ na-atọ mgbe so eluteta ọnụ nke gị sikwana na ọsọsọ onye a bụ the only person me no so and so place. Mgbe ekwulu okwu ndị gbachi gate unu sị ọsọsọ Mbaka bụ the only Reverend Father nọ Enugu, unu asị ọsọsọ Mbaka na-eme adoration n'Enugu. Kịta unu afụgo unu si push agenda against somebody because no kpọrọ mmadụ afa. Ọsọsọ blessing CEO na ya cancer na Nigeria. Ọsọsọ blessing CEO na aza blessing na Nigeria. Go to hospital, there are so many blessings in hospital. Go to hospital, there are so many people na aga to therapy na unogu. Be very careful of what you wish for because now definitely that you will not be happy about it. You will not be happy about from so many online content creators. Without telling yourself the truth, even on in Aza Amaka, for example, you are not the only Amaka in Nigeria. I say Amaka Lulu, you are not the only Amaka Lulu. You are not the only Amaka Lulu. Only we mo potambo si ana ase na Ebuka Obi mention his name, boy only all those things. Uno pota se lie. No bro so si ana azo onye nwe mo. Eme prophecy mbo sa bo Emeka Mbaka bulie. Si ososo onye ana aza Emeka ijikwa na akpo Emeka. What is all this? Odirono mma ha. Ebe no man oboro so onye ha na aza Emeka equally agree that no oboro so this blessing be here in Nigeria. Why are you pushing this one? Ko bolokwa na oye kwetelele mmadu ihe na kwetero. Disease from posting evil, disease from sharing wickedness. No odirono mma. Ikochakwa am, God then.